Ya ni na anyị na-aga aga tegokwa aka. Onwekwu ya na aghọtazi o. Gee ntị relax. Egwu atụ na ọ mụ akpọ ya bụrụ nwa be m. Relax ya. Okwunu nwere la n'ọnụ mmiri ebe a. Gịnị wee mesịa? Adị ọnụ mmiri ndị a ka m chọ ka ị bịa gosi m ebe o bido n'ebe end ka m nye ya ego cash. Ịghọta ịmara na abụ ọgaranya ịmara na abụ nwata ịghọta kpata ego ọgaranya nya okenye ejegbo onwe ya n'ozi nwata kwacha aka usoro ọgaranya nni ife mbọzi kịta bụ Otumoye exchange akụ ili akụ na-atakasị bịa lụ maka ka nye ya ego Enweghị esi weta ego ejikwana wee ego nya bana ebi evugo nya bụ mkpọlị evu mkpọ n'enya nke mgbe a na-ekwu na-eme I talk with evidence ịvụlị ya ọ bụrụ nke Chineke emeli ọ ngwa ka ọ ga-emesịla ebele maka na o mekpolu mmụọ ịvụlị ya good ịvụlị ya poto bụ ife ọnụ andị ana m etu afọ ego fim ahụgo bịa ego na ka ị ga-ele anya ife a bụ akwụkwọ nkịtị ka iji ife abụrụ ego m ga-enye ijiri aka confirm ego ọ bụrụ nke ego one ka ị ga-enye m mgbe si ebe n'iwe kwụrụ nọ wee bịa ebe chere 1 minute ele nwanne ọ bagonu poto melụ m ya esigede na VR ma gịnị na VR ka su goal hey oskabe election if you na face na akwụyali na afụ for nothing abịa na akụ n'ogono ga akọ Jesus Christ ndị nọrọ ana biko mamụdị ya na akwụyali ka jilọ belt wepụta na-eso yali Chineke Otumoye nna amakwa m wee go Puerto Rico ndị egbu m amakwa m wee go nene onkola ibi ife akwa gịnị bụ ihe akwanụ ife abụ ofu nene poto no poto bi no poto nna iwokwa aka ogoli o maka na ị na-anya n'ife akịta ịfụ na ọ gbaga nke aka ogoli ngwa ka anyị gụọ ya mgbe i bidoro ya nwanne gị nwoke n'obodo oyibo na-ata afọ iri mgbe ji nwayọọ wee nnọọ wee goolu gị ngwongwo niile eji alụ ọlụ inwe jenaretọ inwe mechin eji akwa osisi inwe ife a niile ngwa ka njụ anyị ke nke ka dị ya iwerego mechin lee wee je gbaa bet lee jenaretọ iji alụ ọlụ ife a niile onwezikwa nke enwe ife ọfọdụ kịta ka iwere fon na kịta jee kwazi afa ka iwe gbaa bet ngwa ka ihe ha niile mesịsịa iwee bịa na-asị m Puerto Rico nke nwa ji nsị nke nwa sọrọ ị na-akịta ịfụ na bet ya na onwezi nke be anụ jụkwa onwe ya ajụ ife aka iche iji wee bịago ana anyị nwa ọkwa ife aka iche iji bịago ana anyị nwa si ka iso odo gịnị eso ozi na ife ị na-eso n'ọnya nwa na-ara ata gị mmadụ na-abụ ọnọkọta oju onwe ya ajụ onwe ihe ebe ihe abụọ meruo mmadụ ojuke na onwe ya ajụ ihe a niile m na-eme kedu ihe ọ na-amụtalụ m ị na-ifụ na onwere ife ọ na-amụtalụ gị jiri nwayọ kịta kwụsị ihe a ị na-agba tacha anyị na-agba emego ya ife ọ bụrụ nwaanyị ka ịnụgo ilego ihe niile inwe nwanne nwoke ahụ gị n'ụwa na onwe ife gbasara enyemaka ọzọ na ndụ gị ọkwa ị nọkwa gị ya ma ihe a niile ọ gwa gị wee jekwa gbaa nke ịgba were obere ego a ihe eji wee neta onwe ya anya wee je gbaa ife ya ịgba ọ ka surprise ndị ilo yi ngwa na ị na-emegolu ndị ilo gị congratulations ngwa na anya na aka ife condition otu gị ya na ife abụrụ ezigbote ife si na ya pụta na ogbugo gị and ị na-anya ifu mbọsị amụ na gị nọ na-asị na ọ bụrụ na ịma ịgba 1.5 ọ bụrụ na ịma ịgba 1.5 nke a gịta abụrụ na mgbada go goolu ọ ka na-ekwu ya agbazi na ife a ihe emego gị ife ọ na-enu tori 1 week ka ị wọzi ịfụrụ akwa na otegori iyi ibe nyaba akwa kịta iyi gị ọnwa one ma one mgbe ọbụla m fụzi nya ka ị na-eyi o gosi na irekwugo ma akwa iwere gbachacha ọ dọrọ mma nna gbanwekwa n'ife a bido nwere akwụsịgo m ife a kịta ife gwa nkịta metụ na mmụọ ife gwa nkịta metụ na mmụọ biko ngarata nwe ife afọ ebe a ka m wee gbago egbu mgbede onye nwe na-enye ndụmọdụ na ọma ife biko gosi na akụ pụọ biko maka m wee gbago egbu mgbede m ga-egba 5%. negoro anya ebe a ejiro m belt wee pụta ebe m na-eche yi onwere ihe nji wee gachi n'ike anyị na asịkwa ebe a pụọrụ m ọmị oge ọbụla ị na-akọ si ebe a pụọ biko na-agbachacha ogbu ngwa ngwa na efe oyi aka m adịrị ya